Igwebike TV, ọnụ na-ekwuru Igbo niile n'ebe ụwa sọtụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV, ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV, ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu. Igbo mụrụ m ekene m unu nke onye chiri ya zere. Tata bụ Orie na izu Igbo ma bụrụkwa ụbọchị na 16 n'ọnwa 6 n'afọ anyị nọ n'ime ya. Anyị nọ n'ihe onyonyo bụ Igwebike TV. Abụ m nwanne unu nwanyị Ada Igbo Ngozi Chukwuka. Isiokwu anyị tata bụ otu kacha mma isi zụlite ụmụaka anyị. Igbo na-asị na ofu onye na-amụ mana ofu onye anaghị azụ. Nkọwa ya wee bụrụ na ọ bụghị ofu onye na-azụ nwa n'ala Igbo. Ọ bụ ihe gbasara nne na nna, ikwu na ibe, ndị enyi, ndị obodo niile ịzụlite ụmụaka ka ha bụrụ ndị ga-abara obodo ha uru. Tata anyị nwere nnukwute onye ọbịa anyị na ya ga-atinye ọnụ n'okwu a. Nwaada Igbo hụrụ ala Igbo n'anya n'ọzụzụ, ya bụ nke a na-akpọ prọfeshọn. Ọ bụ onye nta akụkọ ma bụrụkwazịa onye azụmahịa nke anyị na-akpọ biznes. Ọ bụ nwunye ma bụrụkwa nne, ezigbo onye ndu ji obi umeala. Ọ dị ezigbote obi umeala, onye ihe ịkwalite na idozi ọnọdụ ụmụaka na ezinụlọ na-anụ ọkụ n'obi. Ọ na-anụkwazị ọkụ n'obi idozi ala Igbo. Nke a kpatara o ji hiwe otu ụmụ nwanyị nwekwara echiche a ya onwe ya nwere, nke a na-akpọ n'olu oyibo Igbo Women Movement Worldwide. Ya bụ nzukọ ụmụ nwanyị Igbo na mpaghara ụwa niile. Ndị aha otutu ha bụ enyi eji eche mba. Anyị na-anabata Dame Chinwe Okorigwe nke eji Ada Igbo gburugburu nakwa Omeredieze 1 na Ngọkpala wee mara. Nwaanyị ọma, nnọọ. Biko kene ndị be anyị. Daalụ. Igbo bụ Igbo, ekenenụ m nke onye chiri ya zere. Ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, dịrị okenye mma, dịrị nwatakịrị mma. Ụbọchị niile Chukwu kepụtara dowe anyị ndụ, ana m asị ka ụbọchị ahụ dịrị anyị mma, mara anyị mma. Daalụkwanụ Igbo ndị nwe m. Ise. Daalụ Nneọma. Dịka m kwuru na mbụ, ihe anyị ga-atụle tata bụ otu kacha mma isi zụlite ụmụaka anyị. Nwa ebe na ajụjụ izizi m, kedu ka isi ahụ ma ọ bụ na-akwagide atụmatụ a eji mara ndị Igbo bụ ka ha si azụ ụmụaka? Daalụ. Abịa na mbido, anyị ga-agbagodi kedu ka Igbo si azụ ụmụaka mgbe gboo na ugbu a. Ka ndị Igbo si azụ ụmụaka. O nwere ka Igbo si azụ ụmụaka nke mụnwa kwetakwara na ndị nwa bekee kwetakwara n'eziokwu na otu dị mma iji zụọ ụmụaka. Mana ka anyị na-agazi ugbu a, ihe niile adịrọzi ka ọ dịbu na mbụ. O wee bụrụ gịnị? Na a na-agbakọ ọnụ wee nwee nwa. Ofu onye ada azụ nwa. A na-ahụ ya na nwa bụ nwa ọha. Abịa n'olu ndị oyibo ewee sị gị, it takes a village
to raise a child. Nke pụtara that na ha nwa kwetakwara na nwa abụrụ nke ofu onye. Ka anyị si azụ nwa bụ na nne na nna wee ihe mụpụtara ya, mana na nwa bụ nke ọha. Ịhụ nwa ebe ọ na-ebe akwa, o nweghị ihe kpọrọ mmadụ oku n'ụwa a ka akwa nwa, ma ọ bụ gị mụrụ ma ọ bụghị gị mụrụ. Ma ị hụrụ nwa ahụ anya, ịnụ ha n'onu ahụ, ihe izizi ahụ gị ga-agwa gị ebe chọrọ enyemaka nọ, ọ gịnị na-eme nwa nke a. Mere o ji abụ mgbe ahụ nne na nna chọọ ịpịa nwa ha ịtarị, ọ gbara hụ okenye gbakasị ya n'azụ, okenye asị ngwa na ịhụgoro na ọ gbakọtego m mgbe ị ga-ahapụzi ya. Ọ gịnị ka o mere? Wee sị ya na o jikwere were ntantanụ n'ime ofe. O wee sị ngwa hapụ na ya. Ọ kpọtụzie ya nso si ya bịa nwa m, ị makwa na o so onye oshi na-ewe ihe na-abụghị nke ya. Nwata wee na-ege ntị, maka n'oge izizi ọ zọpụtago nwatakịrị ahụ n'aka ihe karịa imerụ ya ahụ, asị nne ya na nna ya karịa ịpịa ya ịtarị. So onye gị ada protection, nchekwa ahụ o kwesịrị inwe, wee dunyezie ya ọdụ, nwatakịrị wee gee ntị ọfụma, asị nne ọ bụ nna na ọ ga-egenwe onye a ntị wee mara ihe onye a na-achọ ịkụziri ya. O wee kpọrụzikwa ede nwa wee kpọghachiri nne ya na nna ya, sị ha ngwa hapụ na ya. Mbọsị ọzọ o mezikwe ya, anyị nche etinye aka wee kwụọ ya ihe. Ka anyị si azụ nwa bụ na mpụta n'ụzọ nwa ebe nwatakịrị na-akpa agwa ọjọọ ma akpọlite ya, si ya bịa, onye mụrụ gị? Kedu ka isi akpa agwa ka onye na-enweghị ezinụlọ? Enwere m ike senite ịtarị jiri pịa n'anya ụlọ, si ya lawa. Iru ebe ahụ gwa nne gị na ana m abịa ịgwa ya ihe ị mere. Nwatakịrị a ga-ejiri ọsọ ọ laruo ụlọ ma nchọdo ikwu ukwu, ọ bụrụzi ezigbo nwa. Ọ bụrụ na mmiri ka a ga-echu ihe, ọ na-echusọ mmiri. Ọ bụrụ efere, o bido sawa, maka ọ chọrọ idozi obi nne na nna ya ka ha dị mma ebe ọ nọ. Ọ bụrụzie na m bụrụ ihe ahụ o mere n'iro bata n'ụlọ, enwezi ike n'anya mfụ agwa ọma niile ọ kpara, asị ngwa mbọsị ọzọ ka emeba ya. Mana o nwezikwa ka m si garara rute n'ụlọ ha wee sị ha bịa, Ada Igbo Ngozi, ahụkwara m nwa gị n'ụzọ ebe nye na nwoke nọ na-amị ọnụ. O ruo n'oge nye na nwoke mị ọnụ, i wee tipụ Chineke ebe egbuo ha m, mma emịga ọnụ n'ụzọ. Ihe ọzọ ị ga-ajụ bụ, Ada Igbo imekwa anụ gịnị mgbe ị hụrụ nwa? Nsị gị na-apịara m ya. Daalụ, Chukwu gọzie. Gụma wee tụtụrụkwa ịtarị fọrọ n'ụlọ wee nyekwa ya n'ahụ wee shịa. Ọ bụrụ gị ka ọ ga-etu ure n'ezi. Ọ bụrụ ka anyị si taking a village to shape and train a child. Zụọ nwatakịrị ọfụma, zụlite ya ịbụ onye na-representị ndị Igbo okwu nke onye na-anọchite onye na-anọchite ezinụlọ o si na ya bịa. Enwe na-eme ya, enwe na-asị ịmakwa na ndị si na be anyị anaghị eme otu a. Bịa nwa, aka ntụtụ ị na-eme, ịmakwa na ezinụlọ eji ha aka ntụtụ mara ya. Ị chọrọ ka ndị mmadụ si n'isi ebe one pụta. Nwatakịrị wee na-edozi onwe ya, wee na-emiro society, ihe that is ngurube ya, agbụrụ ahụ si pụta. Agbụrụ o si wee pụta, o wee bụrụ ya. Anyị nwa bụ ndị Igbo, o nwekwa ebe anyị na ebe m ga-ekwu na oge ewepụgo the effectiveness of ihe anyị na-emebu maka mgbe ahụ ndị mmadụ onye ọbụla ji obi ọcha mee ihe na, mana anyị hụrụ na ka ụbọchị na-aga, ịntanetị a na-apụta, ihe niile a na-apụta, ihe a na-agbanwe. Anyị nwakwesịkwa ịdị na-agbanwe ka anyị si wee mee. Mana ahụ anyị na-akụziri ụmụazị nrube isi, anyị na-akụziri ụmụazị ikwu eziokwu, anyị na-akụziri ụmụazị ịsụ anya, anyị na-akụziri ụmụazị ime
ka mgbe ọbụla a kpọrọ aha ezinụlọ ha asị na ha bụ ezigbo nwa ezigbo nde na ndị a dị mma. Anyị na-akụziri ụmụazị ịgba mbọ. Onweghọ mgbe m toro a gwara anyị anụgidere m ya na ntị m na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ, aka mere azụ ọgba ngụrụ, aka mere azụ ọgba ngụrụ, ka onye si wee dowe ute ya ka ọ ga-esi rahụ. Agwagidere m ya gwajuo m ya ntị, o wee mee gịnị, onye m obi sie ike na m gbaa mbọ na m ga-agbata mbọ na m ga-eme na m ga-adị mma. Mana ugbu a ihe atụgharịgo, anyị chọziri Chineke ozugbo ozugbo, ihe niile ozugbo ozugbo, ịghọtago ya. Ka anyị nwasị azụ nwa, ịgwa gị eziokwu, ọ bụrụ na ọ dị ụzọ 10, aga m agwa gị na Igbo nwetara ya ọfụma ruo n'ụbọchị taa. Anyị nwetara ya ọfụma ugboro 8. O nwere ụdị 2 anyị kwesịrị ịma anyị nwere ike izi narị anya ka m rapụgodi ebe ahụ ugbu a. Daalụ nne. Ajụjụ m ọzọ bụ, usoro a ndị nna nna anyị ha jiri zụọ ụmụaka n'uche nke gị abụ ihe kwesịrị iṅomi? Otu esi wee zụọ anyị ọfụma ka m si wee kwuo, ọ bụ na ọ dị 10, ka anyị ṅomigodi dobe 8, lee anya ebe ihe dịka 2, ma ọ bụrụ na ọ dị 10, n'anya ihe dịka ebe 2 anyị ga-edozitu ọfụma. Ihe njiwe na-eji ọgụgụ na-ekwu ya ịgwa gị na ụdị na nke a ga-eṅomi karịrị nke a ga-edozigharị. And na-enwetazikwere aka enwe anyị buru kpokọjie n'ime ite ofe, anyị kwesịrị ịhọpụ ahọpụ ya. Ọ bụrụ na ka esi wee zụọ anyị, ịzụnye anyị eziokwu n'ahụ, ịzụnye anyị ịgba mbọ, ịzụnye anyị nsọpụrụ, ịzụnye anyị ihe niile dị mma. Ọ bụrụ na ọ dị 10, ka anyị dobe kene na 8, ka anyị mazie ihe anyị ga-eme ebe 2 ndị nke ọzọ nọ. Ịma na oge gboo, nwatakịrị zute okenye n'ụzọ, okene n'okenye. Mana kịta ihe dị iche dịzi. Nwata gata, ọ gafee, o mee ka ọ hụ okenye. Ọ bụrụgodi n'ụgbọ, otu kwuru na okenye bata, ọma mbini nwuru okenye n'oche. Ihe dị otu a, ndị ahụ bụ ndị ahụ, ọ dị m ka ọ dị n'ebu ahụ anyị wepụgoro n'ime 10 ahụ. Anyị n'idiri inyobakwa anya ọzọ, ọ dị ya? Mba, asị m gị na ka anyị si zụọ anyị na ọ dịrị 10 dị mma. Ndị nnọ na 2 ka a ga-edozigharị. Nnọ na-agwa gị that na nsọpụrụ so na ụzọ 10 esi wee zụọ anyị. Mana nke ị na-ekwu kịta wa aka enwe ngwa gị na ndị be anyị kporu na-ajekponye n'ime ite. Ihe a na-asị gị si wepụ aka enwe n'ofe, ya alụ aka mmadụ. Ndị be anyị jezi je kpokọta so aka enwe kpojuo n'ofe. Onweghọ onye Igbo azụrụ ọfụma na-enweghị nsọpụrụ. Mgbe m tolitere ka a gwara m, mgbe m na-eto ka a gwara m na nwatakịrị ada agbaghị okenye okwu, nwatakịrị ada akpọ okenye iyi, onweghị ihe okenye ime gị ga-akpọ iyi. A gwara gị na nwatakịrị anaghị ele okenye anya n'ihu na ihu. Nye anyị okenye na-agwa gị okwu, ịchịrị mkpụrụ anya chi gị ya n'ime anya. Asị gị na ọ bụ ụzọ na ị naghị akwanyere ya nsọpụrụ. Ebe a ka m sị na onwe ka anyị ga-esi doziti ọfụma ka o nwee ike mite ihe na-eme n'ụbọchị na. Mana mgbe anyị toro, onye ka nne niile bụ nne niile ị hụrụ reprezentịrị nne gị, nna niile reprezentị nna gị. Si ihu onye ọbụla bụ onye tọrọ gị bụ onye tọrọ gị. Mana anyị bịaziri ọ bụ nne gị mụrụ ya, ọ bụghị nne gị mụrụ ya. Mba nụnụ, anyị bịa onye nwa omume ahụ ka mụ ọgwa ịbụ nwanne m nwaanyị, mma ha ana na-etọrọ m, enweghị ka m kpọọ gị aha gị direct. Amụkwara m ọfụma,
nnụkata mụ na okenye na-ekwu okwu ma akpọọ ya aha ya. Mana ihe na-eme anyị ndị be anyị bịazi, anyị na-elele like nsikwu, anyị na-elele ịntanetị, anyị na-elele ihe onyonyo niile a na-eme na TV, anyị efilie ndị ọcha na-akpọ ndị ihe a na-akpọ ha aha ha direct. Ndị be anyị asị gị ka ihe nọ n'ime ya, kedu ihe gịnị maka anyị werezie nke ndị ọcha. Mana eziokwu bụ eziokwu bụ na ịbịakwa n'anya ka ndị ọcha si azụ ụmụ ha, ndị ọcha na-emekwa ka ndị Igbo. Maka ebe a mbi bụ Paris, onwe ha ka m ga-esi hụ onye ọcha wụ agadi nwaanyị ma akpọ ya, ọ bụrụ na ahịa ahụ Jacqueline, ma akpọ ya Jacqueline nya dị ya mma n'obi, aga m etinye madam. Ndị ije na nke Amerịka sị gị miss, etinye aha ya, a na-etinye ya. Ịhụkwa na onye onwe ha ka ịhụ ije n'ọfịs gị hụ mmadụ ga-akpọ ya gbaa, ị ga-etinye ya Mr. ọ itinye ya Miss. Ọ bụrụ na ndị French gị si ya monsieur ọ madam, ọ mara na ịkwanyegoro ya ugwu na gị na ya bụrụ ọgbọ. Mana ndị be anyị na-abụ ha neresịa fim ebe a na-egosi gị, enwe ike a na-egosi gị nwatakịrị ịmago uto na-enye nsogbu, ọ na-akpọgharị onye ọbụla, ndị be anyị sị gị that one after all ha na-ama n'elu na-amadata. Mana nke bụ eziokwu bụ na onwe ụwa ka ụwa ga-esi dị mma ma ọ bụrụ na nsọpụrụ adịrọ. Onye ọbụla nwere nsọpụrụ nke ya. Ebe nsị gị na enwezie nke anyị ga-edozi bụ na ndị okenye na-eche na ọsọsọ ndị okenye ka a na-asọpụrụ, na nwatakịrị nwere nsọpụrụ. Nke na-abụrụ eziokwu. Okenye nwere nsọpụrụ, nwatakịrị nwere nsọpụrụ. O nwere ka ị ga-esi gwa nwatakịrị okwu, ị na-egosi ya dat na ọ bụrụ dị to you na ọ bụrụ dị mmadụ. So mgbe ahụ ka okwu Igbo kwuru sịkwa na akwa nwatakịrị ajụ aka, ajị ntu apụọ ya n'ọnụ. Ịghọtago ya bụ, mana anyị bịazi anya na-ekputo nga ha sị gị isi osini okenye a na-arụ arụrụ ala, asị gị agwali okwu na osini okenye a na-arụ arụrụ ala, na-emegbu mmadụ, na-eme ihe ọjọọ, asị nwatakịrị ekwu na ịnụkata ịhụ nwatakịrị ya afepụ ha ndụ sị gị after all ị na-enye di ya nri nke iji abịa emere ya ihe niile, onye adụ ọ dịzie ka nsọpụrụ ana. Daalụ daalụ. Nna m ajụkwa, ọ ga-adị mma ịsị na nṅomi anyị ṅomiri usoro ịzụ ụmụaka nke mba ụwa ndị ọzọ ewetụtala aka n'ụzọ ọdịnala ndị Igbo si azụ ụmụ? Onwego ka o si bịa metụta? Ọfụma ịma na ihe ndị be anyị na-amara bụ na otu ọbụla ihe si acha bambam, ọ bụrụ na ọ bụrụ ọlaedo, ọ bụrụ ọlaedo. Ihe amụrụ amụ dị, ejiri bịa ụwa dị. Ijecha ndị be anyị ji wee sụọ ya n'Igbo si na ngwere, oke soro ngwere ma mmiri, ọkọchakwa ngwere ọ ga-akọkwa oke. O wee bụrụ gịnị? Ije bụ ije ejije. Onye a na-eme otu a, hei ọ pụta ọ na-ekwu okwu, ọ na-eme otu a, ngwa ka mụ nwakwuwezie. Imechakwa ya, ịnarute na be unu, ị na-eme otu a, onye ọbụla na-ene gị anya, onye nke o mechaa otu o wetu aka ya ka anyị ghọta ihe ọ na-ekwu. Ka anyị ghọta ihe ọ na-ekwu. A nwerere onye ga-ebring gị back to base, ọ nwere ihe na. So ihe m na-ekwu bụ gịnị? Anyị emene copy and paste, mụọ jee mmadụ ka ha si eme ka anyị mebe otu ahụ. Mana ọ na-aghọ anyị ahịa, ọ na-aghọ anyị ahịa n'ụdị na omenala anyị dị. Omenala anyị abụrụ omenala ndị ahụ ị na-eṅomi. Ịṅomisie ndị ahụ ị na-eṅomi, ha anafee n'omenala. Ha nwere iwu na-echedo ha n'otu ahụ ha si eme. Iburu ya bata na be anyị mmebe ya, anyị nwere omenala dị iche na ihe ahụ iji eṅomiri. Anyị nwekwara iwu laws ga-dịkwa ọ na-eme ihe ahụ ị na-eme, ọma nwa ebe o si ebido ka mgbadata. Ọ bụrụ na ị nenesi anya
ee ihe na-ewu ugbu a kwa feminism. ee ndị mmadụ feminism bụ ezigbote ihe eji wee kwu ka ụmụ nwanyị ịmago, which is ihe anyị sokwa wee na-akwado si na nwa nwanyị bụ nwa. Onye ọbụla anọkọtakwana sị na nwunye ya mụrụ ụmụ nwaanyị ise maka ya nwunye gị abụọzi nwunye gị, ụmụaka abụrụzi nwoke a hafụrụ gawara onwe ya gbafuo, hapụ ụmụaka chọwa nwoke ọ na-eme ụmụaka ya sị na ya ma ntị ha n'akwụkwọ na ọ bụrụ na ndị abụrụ nwa ewere ụmụ nwaanyị mụjisie everywhere. Feminism wee na-asị gị ka anyị si eprichi ya, sị gị mba, na nwa nwoke na nwa nwaanyị raira ha ncha bụ nwa. ịmụọ ha nete ha anya, ha na-arụ ọrụ ebe ha na-arụ ọrụ ya bụrụ ofu iwu ka eji eso ha. Akwụọ nke nwoke 100 sikwukwa nwaanyị 100. Ọ bụrụ na ọrụ nwoke bụ ofu ihe nye na ọrụ nwaanyị, sinye ha ofu ihe, si hụ ha si ewezina anyị ka ọ na-anya eruru eru. O wee bụrụ ya feminism. Ndị na-aghọtaghị eburu ya na feminism mean I'm saying nwoke kwuo ma machichi anya bifo na-ama di ya asị ya ebee ka isi abata ịgba a na-akụ ya imecha anya. Ndị ahụ ị na-eje ha da-akwụ ụgwọ isi nwaanyị, ha ejeghị ije isi jee nke mba na ejeghọ nke abalị ịnọ, ha ejeghọ leta nne nwa, ha ejeghọ leta nna nwa, ha ebuteghọ 100 kegs of palm wine, ha ebuteghọ ọjị asaa, ha ebuteghọ ji wee sị na a na-anụ nwaanyị. Ha jọsụrụ hụ n'ụzọ, I love you, marry you, yes, marry me, yes, alụọ. Mana nke anyị nwere usoro esi wee mesịa anyị, nwoke wee kwụ ụgwọ isi gị, i wee machazie nwoke ụra, nwoke wee nata wee sị na ya achọzie. Ndị ụmụada wee jụwazienu gị, ndị ụmụ ikorobịa wee newe gị anya, ezinụlọ isi na ya pụta na-ene gị. Tupu ị na-ama ihe na-eme, akpasawa gị agwa ka onye ahọpụrụ ahọpụ. Ịghọtago? Maka na omenala anyị nwere ka o si na anyị ga-esi zụọ ụmụaka wee kpọlite ụmụaka. O nwere ihe omenala anyị na-ene gị anya na ị ga-eme ka nwa Igbo azụrụ ọfụma ma ijee di. O nwere ihe omenala anyị na-ene gị anya na ị ga-eme ka nwa azụrụ ọfụma n'ebe ị na-arụ ọrụ. O nwere ihe omenala Igbo na-ene gị anya na ị ga na-eme ka nwa nne na nna ya zụrụ. Ndị Igbo wee kpọọ ya nwa ṅụrụ ara nne ya ọfụma. Asị gị na onye a ṅụkwara ara ọfụma. Onye nkwu enu bụ anọs even ukwu a ịhụ nwa Igbo, hụ nwaanyị Igbo, hụ nwoke Igbo azụrụ ọfụma a na-ama. Onye omena ihe dị iche na-adị. Anyị hụ ndị a na-azụghị n'ụlọ, anyị hụ ndị a na-azụghị ọfụma, anyị hụ ndị a na-eji ha omenala Igbo wee zụọ a na-ama. Omume ha na-adị iche. Asị gị kedu ebe ị na-anụzikwa, ị na-anụ na azụrụ ya ebe nwa ma ọ na ịmaga ụdị ihe a. Mana nwa ọbụla asị gị nwa ewukwado onye Igbo. E nwere ihe a na-ekwu, ihe a na-achọ ịgwa gị bụ na ejiri omenala Igbo wee zụọ onye ahụ. Daalụ. Ada Igbo, n'oge ugbu a anyị na-ahụ kwa ụbọchị ajọ omume na ikpe ezighị ezi a na-emekwasị ụmụaka n'ala anyị. Kedu ihe iche na onye a kpatara nke a? Nne m, ihe i kwuru metụrụ ụmụ ebe o metụrụ m aka. Maka na ọ na-agba m anya mmiri. Ọ dị ka ebe mmadụ nesịrị ọnya dị n'ahụ m jee kpata ya aka. Ewo. ihe socha na ihe Igbo Women Movement Worldwide ji wee bụrụ ọgbakọ n'ụbọchị taa. Socha ihe i kwuru socha n'isi sekpụ ntị ya. Maka na asụ nwatakịrị ahụrụ m ite naanị ọfụma ofu. Ya ọkwa nke ị na-ekwu nke a na-akpọ child abuse n'oyibo.
ọ ịbịa. ahụrụ m ya, hụ ya first hand, wee sị na Chukwu mee ntolite, nye m ọgụgụ isi nye m the ability, amamihe ya. yes, nye m the strength, yeah, na aga m ahụnata that na nke ọbụla m ji anya m na-abụ ahụ ebe a na-emegbu nwatakịrị, na onye ahụ ga-eji eze kpaa akpịrị, na aga m ahụ that na nwatakịrị ọbụla gafere m, ma nwatakịrị ọbụla mụ na ya bịara ga-enwe a better life. M wee chọba ụmụ nwaanyị na-eche ka m, maka ndị be anyị si na ọ dị ka ọ dị kpọsa, ọ dị ka ọ dị ọ dị ka ọ dị egoro. wee sịkwa gị na onye na-eme ka m na-eme, ka m si eme ka azụ oyi m. Yeah. Ma chọwa dowe anya n'ime ala mmiri, chọba si ga-enwenata ụmụ nwanyị na-eche ka m si eche, wee ji nwayọ wee na-atụpụ ya na-atụpụ ya na-atụpụ ya wee na-atụpụ ya wee ọnya bụ ihe ị hụrụ taa. Otu anyị a na-akpọ Igbo Women Movement Worldwide. Ọkwa nchedị na ọ ka m njọ n'isi ka m na-eme na-aga hụzi ụmụ nwaanyị ka m njọ, asị na ọ na-ahụ ha ọkụ n'isi, ọ na-anụ ha ọkụ ọ bụrụzie mụnwa na-eji ha eji. Mana ka m jụọ ajụjụ gị, ka m zaa ajụjụ gị, and onye nwawa ihe a nsị gị na ndị be anyị ebe esi azụ nwa anyị ga-ene anya a ga-atụ ọnụ, and aka enwe nsị gị na ndị be anyị awụna n'ime ofe na ụdị na Igbo ahụ sịrị anyị na nwa niile bụ nwa gị, na ọha na-enwe nwa, n'otu a ka anyị kwesịrị isi nwee n'obi ebe ụmụaka nọ. The same Igbo ka anọzi ụmụ nwaanyị Igbo, ha mụọ Chukwu nye ha ọmụmụ, ha mụọ otu mụọ ịbụ amụọ ịtọ, nke ọbụla na-abụrọ nke ha agụpụ ya, ọ bụrụzi nwatakịrị. Gị na-ele agadi nwaanyị mụrụ nwa, agadi nwaanyị nọ be di ya mụọ ụmụ, mụpụta ụmụ, hụ ka nwa si afụ, ọmụcha anya na-elele nwa dị almost the same age with ụmụ ya, sị gị na onye nke a wụ onye ya ga na-emekpa ọnụ na-eme ya ihe na-ama mmenwu ya eme. Maka na gịnị? Na anyị ji ewere aka enweti n'ofe, anyị ada ebizi communal living, anyị ada ebizi ndụ mbikọrịta. Onwezi onye ga-asị nwanne ya na ihe ị na-eme adịghị mma. Onwezi onye ọ ga-abụ ime ihe na-adịrọ mma ijesara ya asịsa, akpọta gị ebe a sị gị ngwa saa asịsa. Anyị esorozie ndị ihe na wee na-elivuzi I don't care life. Maka ụmụ mgbe ọ ga-awụ ịkpa nwatakịrị aka akpọọ gị, ụmụada akpọọ gị, were ịtarị sewapụ gị nwa bụ nwaanyị azụ. Ụmụ mgbe ọ ga-eru ụmụnna asị gị ma ihe na-enu na ihe nke ị mere na ọwụ na-arụ, ka ị ga-esi kpatụ nwatakịrị aka ọjọọ. Mana ihe na-emezi kịta bụ na ụmụ nwaanyị anyị bịaziri o nwere, ọ bụrụkwa ha niile o, mana ụmụ nwaanyị anyị nọ n'ime child abuse a akarị nwanne m nwaanyị. Ọ bụ ị na-eche na ndị na-agụ ha akwụkwọ, ndị na-aza lọya, akwa ị hụrụ nke lọya ji ụmụ nke ya kụchie ha ọfụma, wee jide nwa mmadụ wee dagide ya mmiri ọkụ, wee shie mmiri ọkụ, wee meghee ya ebe o ji bụrụ nwaanyị, wee wụọ ya mmiri ọkụ dị ya. Maka gịnị? Maka na o nwere ike imenwe ya. Maka anyị bụzi feminists, anyị na-emezi too much, anyị dịzi global, anyị na-eme ihe ka ndị gịnị nwa. Mana ndị ọcha anyị na-achọ dị ka ha. Chineke kpọkọta gị ọkụ ga-emetụ nwatakịrị aka ebe onye ọcha nọ, ha mewe gị ihe, ha atụfuo obi ha. Mana anyị na-achọ ibi ka ha. Mana onye onye ahụ njisi gị na ojije ngwere soro oke soro ngwere ma mmiri, mana anyị achọghị imerụ ya n'isi. So ihe anyị na-achọ ịgwa onwe anyị na ihe anyị chọrọ ịdị na-akọpị ihe ọjọọ, anyị ama nwere nke ihe ọma, nke dị mma. Maka na ihe ọma na-asa anyị afọ. Ka ọ bụ gịnị? Kedu ka nwaanyị kpọrọ onwe ya nwaanyị ga-esi nọrọ gaa mụọ ụmụ, sị ka ije kpọta nwa ogbenye, maka ime jeje kpọrọ nwa onye ọgaranya dowebe gị?
Mm-mm. gị ejeje chọọ onye ịka onye gị na di gị ga-eriju afọ karịa nne ya na nna ya, Mm. gị ejeje kpọrọ onye bụ nwatakịrị bịa be gị wee gwozie onwe gị na nwa ama nga akwụkwọ. Mm. Oru n'ụtụtụ ịsa ụmụ gị ahụ, tinye ha na-agbadagba moto, nyanwa eshie nri ha ga-eri, edozie ha, nyanwa ede akwa ha ga-eyi, agbanye ha n'ogbodogbo moto buga ha ụlọ akwụkwọ. Mana ya bụ nwatakịrị ọ nọrọ n'ụlọ saa akwa, hichaa ala, shie nri, chuo mmiri, gaa ahịa, mee ihe niile na-eme eme, chere ụmụaka ejiri ọlaedo mụọ, ha alọta, Abata. Mhm. nye ha nri, saa akwa ha ji lọ, dozie ha, chọwakwa ọrụ ọzọ ọ na-arụ, gụnwa obi adịghị mma ebe nwatakịrị nọ. Ụfọdụ eme sị gị na ha wee ezigbo mmadụ, ụmụ ha agawa skuulu nke a na-akwụ agbadagba ego, nyanwa ewere ya tige na nke apị anya, anyị anya, ụtụtụ ehihie abalị anyị anya. Tupu a na-agbasa akwụkwọ, ịgwa gị anya gbara ọsọ latawa, maka na ọ ga-anọ n'ụlọ ndị bụ nwa ụmụ nke amụrụ Amata. amụ wee na o wee bụrụ gịnị na anyị ahapụgo ma nke omenala Igbo nwee ji zụlite anyị, nke ndị ọcha nwaanyị si ka anyị jee were, anyị ewetụrụ one side, jụ iwere nke ọma wee jide onwe anyị, wee bụrụ ihe a na-akpọ gịnị arụrụ ala. Ka anyị kpọọ ya aha ihe ọ bụ, arụrụ ala na obi ọjọọ, wee na-eso ụmụaka. Mana Igbo Women Movement Worldwide si na ọ ma mpezikwa omume, maka na obi juru m bụ na ụmụ nwaanyị mụ na ha so eme ihe a, ụmụ nwaanyị gbanyesịrị agbanyesị, ikwuo connection ha nwere ya, ikwuo ego ha ji ya, ikwuo ịnọ in strategic places ha nọ ya, ikwuo na aka a na-eme ya eme, ndị isi na-adịsị ha mma a na-eme ya n'aka ha nọ ya. Ụzọ ọbụla isi wee weta, anyị esorokwa gị. O nwere ofu case, ama mma ma ana m ewere time, mana akụkọ agwa m gị mgbe Na-aga n'ihu, na-aga. ejuru m ihe wute. Mhm. O nwere case anyị ji ugbu a na Anambra steeti, Ihiala precisely. Ọ gịnị mere? Nwatakịrị na-eru ha arụ one, nye na nne ya ebigidego n'agụụ. Meanwhile nwa a mụrụ ya ejima, ofu anwụọ n'agụụ, naanị ya afọ. Nwanne nna ya asị ya, ngwa bịa ka gị na nwunye m nọrọ ka ị na-ekuru m nwa. Ọ ka o si soro mmadụ na-abụ a rụzie ebe ahụ, agụ gị di ya, mebi ọhụ na nne ya ebe nwatakịrị ahụ ka ma ọmị ya si ebe jee zuru 500 mami ya, anti ya, Nnukwu ya. wee nye jee nyenụ nne ya, sị ya ma ọmị ngwa were rie nri. Anti ya ajụwazie ya ebee ka ego nọ, sị na ya were nye ma ọmị. Ewee kụkata nwatakịrị, kụọ nwatakịrị ka o jere oshigbuo mmadụ ebe ahụ. Ọ dị ha ka ọ na ọ dịrị ha mma na akụrụ nwa akụ. Nwaanyị ibe m, nwa ya na-atọ ụtọ, asị ya na ọ chịchapụghị anya, na anya ya jikwa agbakata ọchị, na ya ga-aghụpụ ya anya. Ọ bụrụkwa okwu ọnụ, wee were mma wee tige n'ọkụ, wee hụ nwa mma ọkụ, mma wee na-acha ọbara a na-ekwu, na-ewere gịga nwa n'anya ebe a, gịga n'ebe a. Etinyere m that foto na peji anyị na Facebook, Igbo Women Movement Worldwide na Facebook. Ụmụ ji ebe ahụ ịhụ ya, wee mechaa anya ma n'olu ma ihe niile, dachaa anya dị mma, wee kpọrọ ya wee kpọchido n'ime ụlọ. Nwatakịrị wee nwa mmadụ mụrụ amụ wee rie ụfụ for days. Mgbe e kpọpụtaziri nwatakịrị, ndị nọ n'akụkụ wee hụ ihe na-eme, ha wee were igwe okwu ha wee kpọba anyị, si bịakwanụ bịa hụrụ na ihe na-eme. Mgbe anyị hụrụ this thing, anya mmiri agba, ịhụ ka ụmụ nwaanyị si wee na-ebe onye mere ihe nka. Anyị wee sị oke na anyị ga-eje jụọ nwaanyị ibe anyị, si ya ka ime
ọ bụ na ị ga-aza nwaanyị na ịdị mma ịza anyị ada emegide onye anyị karị, anyị ada emegide mmadụ, mana onye ọbụla ihe bigidere n'isi ga-ejewe ebe ụmụaka nọ, anyị ga-apụta onye ọbụla N'igwe. si na ya anaghị asọ ụbụrụ isi wee taa anyị arụ n'isi, anyị chịta gị n'ike, anyị ada asọ nshi, anyị wee pụtara ya ihe ọ chọziri ịgwa anyị. Gịnị ka m ji wee kwuwe ihe a? Maka na ọ batara na misconception ndị mmadụ na-enwe na ha na-azụ nwa, na ya na-akụziri ya na izu oshi adịrọ mma. Izu oshi adịrọ mma, ga-achọ igbu nwa mmadụ. Ị ga-akụziri nwa nke ishi n'afọ gị mụpụta na izu oshi adịrọ mma n'ụzọ a? N'ụzọ dị otu a, o nwere a very big gap between train discipline a child and child abuse. Onye ndị mmadụ nidere ịma nke a bụ eziokwu. ịdịmasị na anyị bụ ndị Igbo, were omenala Igbo, were ka ndị Igbo si eme ihe wee hedo isi ashị na-aghọrọ onwe gị Aghụghọ. ka ha si azụ nwa, si nwa bịa, onye ọbụla ihe ahụ ngwa gị ejiri aka ọkwa Igbo tụrụ ya n'ilu na ejiri aka akụọ nwa kpam, ejiri aka Eji nke wee ọzọ senata ya. dọchite azụ. Kedu ka isi wee kụgide nwa to the extent na ị attempt murder, si na ị na-eme gịnị nwa onye ọzọ? Ị ga-esi otu a wee zụọ nwa gị? Ụfọdụ na-abụ ha kpọrọ nwa mmadụ o mee ihe ọjọọ, ị ga-abara ya mba ma ọ disipline ya n'ụzọ ọ mara na nne ya na-akụziri ya ihe, okwu. maka ịbụ nne ya. Nwa ahụ nọ be gị bụ nwa gị, bụ ma awụrụgo nne ya. Otu a. Kama ị ga-akụziri ya ihe otu ahụ nne ya ga-esi gwa ya okwu, gịnị ka ị ga-eme? Ga-agbawa ya ọnụ nri, which is torture. Ịgba nwatakịrị ọnụ nri bụ torture. Ịgba even prisoners, ndị nga nọ na nga, ada agbawa ha ọnụ nri, a na-enye ha constitutionally, ha dị entitled to iri nri. Nni ha, ya. Apụtazie gị ịgbawa nwatakịrị si ya maka ihe o mee na ịma nye ya nri, ọ na-arụ ọrụ hard labor, ochuo mmiri, ọsa akwa, ohicha ụlọ, mee nke ochie, even nri nwa ashị na ọma nri nye eshie ya, a na-agbanwe ya. Unu erie nye asa efere unu ji rie nri. I mean, kedu ebe obi gị nọ? Gị meziri gị mmadụ? Ebe ka isi bụrụ mmadụ? So ihe child abuse a, ndị be anyị wepụ ya. Child abuse abụrụ training a child, si hapụ ya, ọ bụrụ ịzụ nwa. Child abuse bụ mmegbu nwa. Ịzụ nwa dị iche, imegbu nwa dị iche. And then ụmụ nwaanyị Igbo anyị azọnyewego ụkwụ na ihe ọjọọ a na-akpọ imegbu nwa, ka ọ dị n'otu afọ na. Daalụ. O nwere elulo ị nwere nke ọ dị gị ka ọ ga-abụ etu e nwere ike isi megharịa ihe a n'ala Igbo? Ka a ga-esi megharịa ya dị very easy. Ka anyị nachie back ka anyị si emebi ya, then add a little mmago, tinyetụ ụmụ ife nnu na ose maka oge anyị nọ n'ogbu ya now. Number one, nwatakịrị awụrụ ohu gị. Ụmụaka bụ onyinye Chukwu. Chineke nye gị amara ịmụta nwa, mara na nwa a ga-anọchi gị n'ụwa. Aha ezinụlọ gị bụ nwa a ga-eburu ya wee na-aga n'ihu. Ị chọrọ ka amara agbụrụ gị ka ndị oshi na ndị ama? Ị chọrọ ka amara agbụrụ gị ka ndị ashị? Ị chọrọ ka amara agbụrụ gị ka ndị na-enweghị omume, otu ihe ọbụla bịa na ndị ụsa, ebe ọbụla ọ dapụtara etige? Ihe ọbụla ị chọrọ ka a kpọọ gị echi, zụnye ya n'ime nwa gị. Mana nke kachasị mkpa, ka ị na-emekwa ihe niile a na-azụnye nwa gị ka esi erube isi, ka esi akwanye ugwu. Zụkwa nwa gị ka ọ mara ka esi asị mba. Ihe ahụ ebe o si wee dị ezigbote mkpa. Maka ọ bụrụ na nwa gị amaghị ka esi asị mba, ụwa ga-eji ya gbaa bọọlụ. Ọ bụrụ na ma ọ wụ okenye ma ọ wụ nwata ma ihe na
ka anyị na ya na-emekọ ihe, ị ga-azụnyeta nwa gị ka esi asị gịnị mba. mba. Nwa ọma, ngwa bịa nọnye n'ụkwụ m, o nwa. Ọ na-aga aga. Bịa nwa m, nwa nke a ịhụkwa ka akwa gị dị, kponigodi ya ọfụma ka hụ. Ma ọ ma ịmụ si na o nwere onye kwesịrị ịhụkwa onye ma ama ha akwa. Nwa m, ngwa bịa were ngwa na swit a ka ị racha, ngwa bịa nnọọ nne m nọ m ka ị were swit olo. Thank you sir. Mana ma ọ ma ịmụ sị m, ọ na-ekwu ọbịa ịdọga adọ tifu mkpu. Azụrụ m sị m tie mkpu nke bụ na onye nọ n'ụra ọnwụ ga-anụ onu ga-anụ. ọ wee bụrụ gịnị? Ịkụziri ụmụ gị na oge ọ ka dị n'oge obere ijikwa onwe ha, ọ bụgodị na ịnọ ha ebe ahụ. Itich na ha submission to death. Nwa m bịa, ọ maka na okenye, asị m okenye gwa m okwu na mmewe ga-eje, maka okenye arụrụ alị karịziri ugbu a n'ụwa anyị nọ n'ime ya, maka na ihe adịrọzi ka ọ dị mbụ. na mbụ Ugbu a anyị wezụziri ndị okenye, ọrụ ha wee ịkpa ụmụaka, dakpo ụmụaka, gbuo ụmụaka, ma ụmụaka ihe ọjọọ. Nke a na-emekwuzi kịta, a na-atụ ụmụaka je na-ere. Ya bụ gịnị? Hụ nwa gị, nwa ị mụrụ, ịhụ ọmụpụta ya, hụ ya na ihe awụgụnwa in a very small package. Were onwe gị mmiri onye nwa gị n'ime. Mana nwa ahụ nwere advantage maka na gị bụ nne ya, gị bụ nna ya, ị ga-go through things, ịhụgo information, ibigo ndụ, gas stages, na ịhụgo ihe ya bụ nwatakịrị na-ahụbeghị. So were ihe niile ahụ wee tinye ya n'ime, wee na-ewelite elu ka o nwee ike bụrụ nwa ga-ebite ndụ aka, nwa ga-egosi gị, nwa ọ ga-abụ ọ na-akpa agwa asị, biko gwagodi m ebe nwa asị. onye mụrụ nwa. Nke a bụ nke izizi, nke a bụ nwa nke gị. Ọ bụrụ na ịma na obi gị jọrọ njọ na gị na nwatakịrị nọrọ, ị ga-akpasị agwa gosi ya na ọ bụrụ nwa gị. Na nwatakịrị, gị na nwatakịrị nọrọ, na ị ga-etriti ya ka a ga-asị na ọ wụ, that is even na nkịta ka ya nwee value. Biko hapụ ụmụ ndị mmadụ aka, biri ime naanị gị, gị na ụmụ gị wụ ndị ejiri ọlaedo wee mụọ, ọlaedo wee kpụọ. Ọ bụrụ na iji otu ego gị ahụ si anya gị isi. Ihe na-atọ m ọchị bụ na ndị di na nwunye anụnwa anyị na-asị na ha ga-ejeje zaa iwu nke a, na ihe ha ji wee mee nwatakịrị otu a, na-ewepụta ego je na-enye ego ebe, enye ego ebe, enye ego ebe a, enye ego ebe a. Ihe niile ọkwa ka eji wee protect nwaanyị ọjọọ, mere nwaanyị obi fere azụ, mere ihe adịghị mma. Ọ bụrụ na nwere ego niile a iji pịa bọtụlụ mee ihe niile, were na ya ha ya anụ nani. Enwere professional nannies. Were ego ahụ kpọrọ nwaanyị, agadi nwaanyị mebi nọ retirement, na-enwezi ihe o ji time ya eme. Esi ọ bịabeghị n'ụtụtụ, ọ n'abalị, ọ gwaghị ego na ị ga na-akwụ ya ọnwa niile, ma ọ bụ n'izu ụka. Ị na-akwụ ya, ọbịa mbọsị ichesikwa na ọ ka ga-aka n'ahụ gị, na nwaanyị ahụ jekụọ onye na ụmụ ya apụta bịa jụọ ọnụ gị ihe gịnị emejuru ya. Ịkpụzi na nwatakịrị, ọ bụrụ na ịma na ị gaghị ahụ nwatakịrị ahụ n'anya, zụọ ya ka nwatakịrị, maka nwatakịrị bụ bankị. Ihe ọbụla ị tinyere n'ime ya, ị ga-ewere ya echi. Nwa ahụ ị na-akụ ka ịkụkpuo nwere ike o ruo echi ya wụrụ the chief judge of bụ ụlọ. Nwa ahụ ị na-akụ ka ịkụgbuo nwere ike o ruo echi ahụ anaghị ya ga ọ bụrụ n'enu tieta tebụl ya asị dọkịta ị ga-abịa du. Nwatakịrị ahụ ị na-akụ ka ịkụgbuo
nekwa ebe o si dị very dangerous. Ada Igbo nwaanyị ọma, nwatakịrị a bido n'obere, ị na-azụnye ya, ihe ị na-egosi ya bụ obi ọjọọ, obi tara mmiri, nke a na-akpọ wickedness. Ihe ị na-egosi ya bụ that na ị nweghị obi gị tara mmiri. ọ dịka ihe kwesịrị ị na-eme mana ọ bụghị. kedu ihe ọ dị gị ka nwatakịrị a ga-emechazi mewe? Nwatakịrị a wuru onye uwe ojii eruo echi, o budo egbe, ọ dị gị ka ọ ga-anụ bikonu? Maka mgbe niile ọ bụ nwatakịrị, biko niile ọ yọrọ enweghị nke egosiri ya na biko nwere ihe ọwụ. Nwatakịrị na-achọ igosi that na the only way esi etriti ụmụaka bụ itriti ha, ime ha ka ha wụ nshi. O nwere nke m hụrụ, nwatakịrị nyụrụ nshi, enwegodo nwatakịrị amadịmarụ n'ọdị wee nye onwe ya nshi, anti ya shi anya riwu ya, nwatakịrị egwe na-ekuru nshi ọ nyụrụ na-egwu. Chineke nna. na nwa anụnwa oto, ihe niile anyị tinyere n'ime ya, ọ dịghị ka kedu ụdịrị okenye nwata onye a ga-abụ? Kedu na ụdị okenye ọ ga-abụ? Onye a mere ị na-ahụ obodo anyị na-akpọ Naijiria, ụdịrị ụfụ obi, ụdịrị ajọ ihe na-apụtagasị na ya ndị mmadụ na-eme. Ị na-asị a na-aga ụka, na-aga mọskụ, na-eme ekpere omenala, na-eme anyị nwakacha eme ya, anyị nwakacha akpọ Chineke. Ihu ebe ndị be anyị na-akpọ Chineke ebe a, ị ga-eche na Chineke nwere headquarters na Naijiria. Mana ị na-anụ ụdịrị ihe ọjọọ si na be anyị na-apụta, ị na-ajụ kedu ihe na-eme? O wee bụrụ gịnị? Ụmụaka niile a zụrụ n'ime obi ọjọọ, n'ime ekwughị eziokwu, n'ime ahụ na mmadụ ka mmadụ, n'ime na mmadụ enwero any dignity. Ụmụaka niile ewepụsịrị ihe niile a n'ime, abụrụgo okenye wee na-enye ya back to the society. Onye a ka ị ga-eji hụrụ politician tukwuru na-asị gị that na skuulu ebe a na-eje akwụkwọ ere ya resịa mmadụ, na-ewere dị ego. Ị na-anụ ebe a na-akpọ bọjetị, asị gị 20 billion for entertainment. Ya a ga-eji na-agbara ya egwu, ọ na-eti ọ ga-eji na-eje na-aṅụ mmanya, mana ewepụta the same 20 billion iji rụọ ụlọ akwụkwọ for the whole 36 states. Ije ebe a na-agụ akwụkwọ, ebe nwa ha na-asa ahụ, na ebe a na-eri nri, ọ dịka ebe a na-azụ ezi. Onye ahụ ị gosiri as a child na-enwere anything dịka dignity, na-enwere anything a na-akpọ humanity. O toola onye nwa na-etekizi decision and to him enwere ihe dịka humanity, enwere ihe dịka dignity. So ihe ọ na-eme wụ ezi ahụ ịzụrụ etoola. So ihe anyị ga-eme, ọ bụrụ na anyị chọrọ ịgbanwe ya, bụ ka anyị mara na ike anyị echi niile wụ ụmụ anyị. Ihe ọbụla anyị chọrọ ka echi bụrụ bụ n'ime ụmụ anyị. Anyị mara na ọrụ ịzụ nwa abụrụ ọrụ part time. Ọrụ ịzụ nwa bụ 25 hours of the day. Ọkwa ndị ọcha si na-enwe 24, tinye ofu n'elu ya. Na ọwa ọrụ kwesịrị, in fact, ọ bụrụ na m bụrụ president anywhere, a ga na-akwụ mothers ụgwọ maka ọrụ ahụ a na-arụ. Ọ bụrụ ihe na ọwa ọrụ dị ezigbote mkpa, maka ihe onye ahụ iku taa na-eme ya wee chi gị. So ka anyị hapụ ịrahụ ụra ebe anyị na-enenyere ha anya, ka anyị hapụ ịhapụ ụwa ka ha kụnyere anyị ihe anyị achọghị ịghọrọ echi. And onye ọbụla, ka m na-ekwu ya n'olu Igbo, ndị Igbo bụ my jurisdiction. Igbo niile gekwa na-ada Igbo gburugburu ntị. Achọkwa m itinyere unu anya ka unu si akpara ego unu, ka unu si eme ihe unu niile ọ gbasahụ m.
mana ọkwa ịhụrụ onye ọbụla sị na ya nwere obi ọjọọ na ya chọ igosi na ya dị njọ, o wee n'anya o wee bụrụ ụmụaka obere obere ụmụaka a na-amụrụ anyị n'ala Igbo ka unu ji wee na-eto ike. Anyị ga-apụtakwa ka ụmụ nwanyị, anyị na unu wee n'aka, unu merie anyị, anyị merikwa gị, anyị ga-azọpịa gị ọnụ. Ihe anyị na-ekwu bụ gịnị? Hapụnụ these helpless innocent children, hapụnụ ha aka. Ma ihe na gị ji bụrụ nwoke ọ na-akọ gị ọkọ, o nwere ụmụ nwaanyị na-achọ akwụkwọ ha ụgwọ ha emereme, jee chọrọ ha. Ọ bụrụ na ihe na-atọ obi gị ụtọ wee ịkpatụ ndị mmadụ aka, o nwere ndị okenye gị na ha kwekọta tarawa na onwe unu aka. Mana hapụnụ ụmụaka, hapụnụ ha, wepụ n'anya ebe ahụ. Ndị Igbo zụọ na ụmụ unu ka ndị nna nna anyị si wee gwa anyị, mana zụnye nwa gị ka ọ mara ka esi asị mba. O nweghị ihe ọjọọ dị n'ime ya. Nke abụrụzi mgbe ọ na-awa akụ asị gị na okenye na-ekwu enene anya n'anya, lejie okenye ahụ anya n'anya ọfụma ka ị maa na anyị onwe ihe nọ n'ime ya. Daalụ Ada Igbo. Daalụ. Biko, kedu ị nwere ndụmọdụ ị nwere ike inye ndị obodo anyị dịka ọkacha ndị na-ebido ezinụlọ ọhụrụ na-achọ inwekwa ụmụaka? Onwe ndụmọdụ ị nwere inye ha? Ndị na-echekwa ụmụaka, ndị na-achọ ibido ezinụlọ ọfụ dịka ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-anụ di ọfụ ga-achọkwa ịmụta ụmụ, nwe ndụmọdụ ị ga-enye ha maka ịzụ ụmụaka? nke izizi, biko, ịnwe a na-eme nzụnwe ụmụ ịtọ, onweghị ihe ọbụla ị ga-agwa mmere ị ga-eji ya eje mụ ụmụ ịtọ. Ya nke izizi. Ọkwa ịhụrụ ihe ahụ anyị na-akọ na be anyị na chi na-azụ nwa. O nwere onye bịara ịnara, mmadụ na-akọ ma o nwere onye bịara ịnara ego, si ya biko ya bụrụ onye tụnye ego na nwunye ya chọrọ ịmụ, na nwunye ya nọ n'ụlọ ọgwụ na ọ chọrọ ịmụ nwa, na asị na a ga-eme ya ịmaga a ga-ekupụta dị nwa ekupụta. Ya biko biko biko. Nwoke wee sị ya o wee sị ọ sị anya ego one ka a na-ana ihe, ọ sị na ego one dị otu a na ya ga-enye ya anya n'ọnwa na-abụ, na ya ga-enye ya n'ọnwa na-abụ. Nwoke wee sị ya na ya eji ego ya na-enye ya. Nwunye gị dị ime nyere gị ọnwa ite naanị ka o ji nye gị notis inweta nwuho dị ego dowe. Ọ bụrụzie ọnwa na-abụ ka ị ga-eji wee kwụ m ya, na ọ dịrọ onwe ka o si hụ ya dị ka ọ ga-eme ihe ga-eme nwe ya bụ gịnị? Ị mara na 9 months notice ga-abụ suddenly for you. Biko wepụ aka. Ọ bụrụ na Chukwu nye gị n'ọnwa ịbụa ka ị ga-awe ịzụwa ha, ịzụọ ha ọfụma. And a na-ekwu ịzụ ọfụma, ndị be anyị na-eche na ọsọsọ ego. Ọ bụghị naanị ego, oge gị. Ya ọ bụ ihe ahụ m na-ekwu, nwa gị wụ mkpụrụ osisi ga-eji etonite ewee ghọrọwa wee na-eri mgbe ị kara nka, mgbe na-ịnọ ha ebe a. Kedu ka ị ga-esi mee ịzụ ya ọ bụrụ ihe part time? Ị hapụ ndị society, neighbors, ndị streeti, onye na-akpọta edowe na be gị, ndị pastọ, ndị gịnị nwa, ọ bụrụ onye ọbụla ga-azụrụ gị nwa. Ha ncha ga-esokwa tinye aka, mana ọ bụrụ ha ma ga-azụrụ gị nwa ị na-eche mụ. So ịmara nwa ọbụla ịma na aka gị erughọ ịzụ ya, aka amụna ya, biko hapụrụ ya Chineke ebe ahụ ọ nọ. Maka na ihe anyị na-ahụ bụ ndị ga-iri nri ekweghị oriri, ha ejije nwa ụmụ ise, ha mụzie ụmụ ise, ha na-agụnye nwanne ha na nwanne nwanne ha na nwanne ha bi na ofesi ebe nwa na ọ ga-enyere ha aka wee zụwa nwa, mana ha sị gị na Chukwu, mana ha na akaụntụ na mmadụ ka ọ nyere ha aka. Onye ahụ kpọrọzie nwa gị, ọ na-eme ya ka o sisi ya. Nwatakịrị ya nweghị ike, nakwa ihe ọzọ. Ihe ọbụla na-aga na ndụ, Chukwu ekene dịrị gị na icheta m ihe a.
ihe ọbụla na-aga na ndụ nwa gị n'ọma ngwanwu gị ee ị nara ana. Ọ bụrụ na nwa gị nwaanyị enweghị ike isi gị ma ọ mee onye a metụrụ m aka dị ebe a, o nwere ihe dị that is amamihe ị na-eme as a mother. Ọ bụrụ na nwa gị nwaanyị enweghị ike isinwu gị na onye a gwara m ihe dị otu a, nsogbu dị. Anyị na-azụkwa nwa maka ndị nke mụrụ anyị zụrụ anyị na-ewe ha si zụọ anyị, nne na nwa nwere ụdị nkata anyị ada na-akpa. anyị instead of ịhụ nne na nna anyị n'anya, anyị hụrụ ha, anyị na-atụ ha ụjọ more. Anyị tụrụ parents anyị ụjọ more than anyị hụrụ ha n'anya. Eziokwu na ịhụnanya ahụ nọ naturally, mana anyị tụrụ ha ụjọ karịa ka anyị si hụ ha n'anya. Ma mpa ụzi ekwu mpa bụ shrine, ada akọdị nke ahụ akọ. Ofu bụ na ọ da nọ n'ụlọ, o siri n'ọrụ ọ banye ebe ọ na-aga, ọ na-abata o nwere family mma, ọ kpọrọ ha nụ ha na ochochocho ha ma na mpa anatago maka ọ ga-akpọrọ ikuku ahụ na-abata onye ọbụla girigidi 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 girigidi. Ọ bụrụ ihe ahụ gwa gị na ọ bụrụ na ọ dị 10 ka anyị si azụba ụmụaka, na 8 dị mma, nke a so na ibu ahụ na-adịghị mma, ebe nna enweghị personal mmekọ. Achọrọ m iyuzu mmekọ maka ndị ahụ na-adịghị ga-eche na ihe ọzọ. Ebe na-akpakọrịta ụka nye na ụmụ ya, ịmaghị ka nwa gị nwoke, ịmaghị ihe ọ na ọkwa. Ịhụrụ as nne na nna, ọrụ Chukwu nyere anyị karịrị akarị. Ịnọ gụnwa na onwe gị na-ebi, ịnọkwa ị ka na-ebi ndụ nke gị, na-ahụkwa ihe niile life na-atụtarụ gị. Mana o nwere ndị nọnụ filiri n'ọgụnwa nwere answer to ihe niile. N'ọgụnwa kwesịrị ịgwa ha ka esi aga ndụ a. N'ọgụnwa bụ ihe ga-atụziri ha aka. So ihe ọbụla na-eme, ị ga-emenata emume ahụ, that role ị ga-eperform na ebe ụmụ gị nọ. Nwa gị nwoke enweghị ike ịbịa nwụsị gị dadi tukwurugodi ya na o nwee ihe na-enye m nsogbu. Esi ọgịnị ọ sị gị dadi biko, ihe a nwoke ji anyụ mamịrị, o kwesịrị ọ na-anyụ mamịrị, ọ na-afụ ya ụfụ ma ọ na-eme ya otu a. Ọ bụrụ na nwa gị nwoke ama akọnwu nkata ahụ with you, ewu kwa mpa o. Thank God na taa Father's Day. Happy Father's Day to all wonderful fathers. Ndị nna niile. Ndị nna niile bụ nna. Nke m bụ number 1. Mpa m bụ papa ụwa. That is ama m ka m ga-esi kene nwoke nke ahụ. Di m, adị m sorry nna, ịwụ number 2. Ịwụ number 2. Ịnụgo? After papa bụ ọhụrụ gị nwa. Ya ka m ji ekwu, ọ bụrụ na ị bụ nna, ndị a agaghị abịanwu n'ege anya n'ihu gị na ha akpa ụka ka ha na-atụ gị ụjọ. Biko, eziokwu abụrọkwa m enyi. Ana m agwụkwa nwa m nwaanyị, I'm not your friend. Gị na nwa gị abụghị enyi. Mụ na gị awụrụ ọgbọ, mụ na gị awụrụ enyi, mana abụ m mma gị. Abụ m ebe ị ga-abịa bụrụ ihe ọbụla ịbụ. Enweghị judgment, enwere ihe na-ekwesịghị ime gị ebe m nọ. Amamikpe adịghị. Yes, ma ị na-ekwu ọfụma o, ma ị na-ekwu ọfụma o, ma ihe ị na-ekwu o nwere isi o, ma ihe ị na-ekwu enweghị isi o, ma ihe ị na-ekwu a na-ekwu ekwu, ma gwa m ụnya nne gị nọ ebe a, aga m egere ya ka o wee bụrụ mụnwa ga-agwa gị azụza kụziere ụzọ dị mma. Nke a bụ eziokwu. Maka na ọ bụrụ na ndị na-achọ iwu parents na-egekwa ntị, ọ bụrụ na ọ bụrụ gụnwa na-agwa ụmụ gị ka ọ ga-esi dị, onye ọzọ ga-agwakwa ya anya. Ọ dị gị ka ọ ga-abụ onye ga-agwa ya ihe ahụ? Kedu onye ọ dị gị ka ọ ga-agwa ya? O nwere ike ọ bụrụ enyi ya, nne na nna ya na-ezu oshi. O nwere ike ọ bụrụ enyi ya n'ụlọ akwụkwọ, ndị na-arụ ala. O nwere ike ọ bụrụ ofu aka
agadi nwoke arụrụ ala na-achọ ka ọ ga-esi ree ya aka n'ebe na ọ kwesịghị, ọ bụrụ ya ga-azụ ya ajụjụ ahụ. Kedu onye ọ dị gị na ewepụ gị na ọ ga-agwa nwa gị the truth nke bụ eziokwu na-abụrụ gị? Ya ka m ji ekwu, ọ bụrụ ihe ọbụla nọ n'ụwa ọ bụ na enweghị balance, ọ dịghị mma. So ọ bụrụ na ịbụ nne, ma ọ na ị na-eje ịbụ nne, ma ọ na ị na-eje ịbụ nna, ijekwana zụọ ụmụ gị ka nyawu one of those ofu n'ihe Igbo ahụ nsị gị na anyị ga-ewepụ of anyị na-ahụ parents anyị ha wụrụ higher than life. Ya ka m jishi gị na papa m bụ mpa ama nke esi akọwa ya, maka na nne m nwụrụ mgbe m dị na nwatakịrị. O nweghị ihe ọbụla m chọrọ azịza as nwa nwaanyị nwoke nwa gị kwesịrị ịbịakute gị. Ọtụtụ n'ime anyị nọ na eji a, ihe nne gị gwara gị mgbe ị bidoro hụwa nsọ nwaanyị, hei, abarụ gị mba ozugbo. Ebugodo ụzọ barụ gị mba ka a gasị na ị mere ihe ọjọọ. Iminiri ya, gekwa anya, gekpabụ ntị, gekpamụ ntị, dọkwa aka na ntị, dọọ aka na ntị gị. Ịnọ n'akụkụ nwoke, ịtụrụ n'ime, ịtụrụkwa n'ime bata n'ụlọ a, egbuo m gị, gbufu gị isi, gbufu gị anya, chọfụ gị, ime nke nwa. Ụjọ agbagodi nwatakịrị ahụ, o buru uju ya gawa. Ajụjụ ọbụla sizi ebe ahụ pụta, o jejuba ndị ọyị ya. Ya bụrụ gịnị? Mmụọ na ị ga-azụ ọzụzụ bụkwa ma na akụ eji azụ nwa, ma oge a na-ewepụtara nwa. Mee ka nwatakịrị ahụ ị na-amụpụta ka ọ bụrụ gụnwa ga na-akụziri ya, ka ọ hapụ ịbụ agbata obi ihe niile nọ gị n'akụkụ, ka ọ hapụ ịbụ soshal midia. Kịta anyị nọzi n'ụwa soshal midia. Ka ọ hapụ ịbụ ndị bụ failures na ndụ nke ha, bụ ihe ga-akụziri nwa gị. Mee ka nwa gị nwee ike mekute gị, nye nwa gị, kụziere nwa gị na enwere ihe a na-akpọ obiọma, na enwere ihe a na-akpọ ọkwa obiọma, kwado kindness. Kụziere nwa gị obiọma, kụziere nwa gị na every human being nwere respect nke ya, nsọpụrụ. Kụziere nwa gị na ọ bụ Chukwu wee nye ndị ọ karịrị. Kụziere nwa gị nye neda na mmadụ anya. Kụziere nwa gị ịdị na obi umeala, obi humility. Kụzikwere nwa gị ka esi asị mba ma o rukwa ebe ọ ga-asị mba. Daalụ Ada Igbo, daalụ. Hei, nkata nke a na-atọ ya. Oge anyị akụwago kwapụ, mana onweghị ka anyị na gị ga-esi kpacha taa ịkọwaghara anyị maka ihe Igbo Women Movement, anya nzukọ ụmụ nwaanyị anọ ngalaba ụwa niile. Achọrọ m imetụ aka na ya bụ ọgbakọ. O nwere ihe otu a megoro n'ala Igbo maka ịkwalite ọnọdụ ụmụaka? Kamgbe anyị jiri bịa home n'afọ anọ, Igbo Women Movement Worldwide, otu ụmụ nwanyị Igbo niile ebe ọbụla anyị nọ n'ụwa niile. Anyị nwere members from all across the globe. Otu a bụ otu pụtara iji dozie anyị Igbo, kwado ndị Igbo, mee ka ịhụnanya dịkọrịta ebe ndị Igbo nọ. Anyị emela ihe dị iche, ihe dị ọtụtụ. Abịa n'ebe ụmụaka nọ, ahapụ ihe child advocacy anyị na-eme bụ gịnị? Ije na-ahụ na enweghị onye ọbụla ga-eji ụmụaka anyị wee tie epele. Anyị mege one program a na-akpọ Gary Feeding the Children
nke anyị mere na 5 steeti nọ n'ala Igbo, ebe gịnị anyị na-eje n'ụlọ akwụkwọ nke public schools. Anyị ma na public schools ihe ọ dị ka ya kịta ahapụziri ya ndị na-enwerọ ka ọha ka ọha ha. anyị na-ahụ ụmụaka dị otu a. I say that every child deserve at least one honest decent meal a day. Anyị wee wepụta onwe anyị wee na-atụkọ ego anyị wee na-asị na anyị ga na-azụ ụmụ anyị ezigbo nri. Anyị wee na-eme that feed the children campaign wee na-enye ụmụaka na this n'ụlọ akwụkwọ dị otu a nri. Anyị tinyekwara the picture onye ọbụla ahụ ọ dị egwu. Nke a bụ ofu. Anyị emeela ihe ọwụnụ nke ịzụ ụmụaka anyị were on scholarship, ụmụaka nne na nna ha na-ama nzụnwu mana anyị hụrụ na ha nwere ezigbote ụbụrụ ọgụgụ isi. Anyị wee tinye ha n'akwụkwọ ha wee na-agụta. Anyị si nne na nna ha mgbe wepụzie n'aka ka anyị mewe na ya. O nwere mgbe anyị jere n'ụlọ ọgwụ ụmụaka wee hụ na enwere cases ụmụaka anyị just na-anwụ for nothing, ihe na-erughị ego one. Nne na nna ha enweghị ike iwetanwu ya, nwatakịrị a nọrọ n'ụlọ ọgwụ na-anwụ. Anyị ejekwa n'ụlọ ọgwụ Children Hospital n'ala Igbo wee jee state by state wee je mara ego one ka enidiri iji wepụta nwatakịrị a n'ọnọdụ a, wee kwụọrọ ha ụgwọ ụlọ ọgwụ, kwụọrọ ha ụgwọ ka eji wee nete ha anya nke a na-akpọ treatment, wee netesịa ha anya. The whole thing nọ na webụsaịtị anyị bụ www.igbowomen.org. ije ebe ahụ ị ga-ahụ ihe niile anyị na-eme. Kọmuniti ọbụla anyị bịara ha na-amakwa na anyị bịara, steeti ọbụla anyị ga ha na-amakwa na anyị bịa. Nke a ya bụrụ ndị mmadụ si na onwe ihe a na-akpọ kịta audio money, audio project. Anyị dị community based, anyị dị present na-eme ya. Ọ bụrụ ihe a na-just ọ dị. Mgbe anyị gara ụlọ ọgwụ wee netesị ụmụaka wee kwụọrọ ha ụgwọ ụlọ ọgwụ. O nwekwa nke anyị na Luxus partner ọbịa kọchara anyị si anyị na anyị hụ ihe na-eme n'ụlọ ọgwụ, na o nwedịrị nwatakịrị si n'elu daa from a story building or 2-story building wee daa. Nne ya eduru ya n'ụlọ ọgwụ mana o ji ha ego eji akwụ deposit, so ajọst dowe nwatakịrị n'elu bed. Anyị hụchara ihe niile, anyị wee gbara ọsọ jee kwụọrọ nwatakịrị ụgwọ eji n'idie ibido treatment, kwụpụrụ ya ụgwọ everything. N'ezigbo anya n'akụkụ ezigbo ụmụaka ndị ọzọ nne ha kpọbịa n'ụlọ ọgwụ nọkwa otu o si wee nọdụ wee kwụkwọrọ ha niile ụgwọ ụlọ ọgwụ ha ibido treatment. So ihe anyị na-eme ebe ụmụaka nọ karịrị. Anyị na-emekwa ebe ndị youth ndị na-etonite nọ. Maka anyị ọrụ aka enwere ihe dị ka ọrụ aka empowerment onyenwa bụ highest, maka na ebe certificate gị na-aganwu họ ga-eji nwayọọ wechapụta ihe ahụ iji wee zụọ ya wee na-eriju afọ na-enye onwe gị ọma mbụ ị na-achọzi onye ga na-enye gị ka ị na-esogharị ya. Otu a ka anyị si kpụkọ ụmụ ntorobịa na 7 steeti: Anambra, Abia, Enugu, Imo, Ebonyi, Delta na Rivers. Kpọkọrọ ha ncha tinyesikwa ha na training schools ha wee na-amụ ọrụ aka wee na-emepụta ihe ha ga-eji wee nye onwe ha na ezinụlọ ha nri. So mgbe anyị jekwara je hụ ndị mothers, widows na-enwero ka ọ dị ha, ihe anyị ji wee jebe because na ụmụaka ha na-azụ ga-eri nri. Ụmụaka ha na-azụ na-enedo ha anya ka ha nye ha. Kedu ka nwatakịrị ga-esi rijuo afọ ọ bụrụ na nne ya nwere ihe ọ na-eme? Kedu ka nwatakịrị ga-esi wee gaa akwụkwọ ọ bụrụ na nne ya nwere ihe ọ na-arụ? Kedu ka nwatakịrị ga-esi dị healthy ma ọ bụrụ na nne ya ịmago? So anyị abịakwa pick ya about 100 widows or so, nyekwara ha aka. Mbọsị niile ka anyị gakwara n'ahịa, ụmụ nwaanyị ibe anyị dịka ndị na-azụ ahịa tebụl, ahịa tray, ahịa na anyị newe anya onye a ga-azụgide ihe a jiri ya weta gịnị, mana na anyị nye ya mmụọ o mepee mmụọ, ụmụaka nọ n'ụlọ wee rijuo afọ
anyị a wee pụọkwa wee mee increase their businesses, ha wee dịkwa happy, and anyị na-esochikwa their details wee hụkwa that na onye ya iwepụtara from tray dowe ya na tebụl na ọ na ha achọsikwa shop ebe ọ na ịmado ya. Ụmụ nwaanyị Igbo wi biko ada Igbo ngọ gị nwa bụkwa ofu onye n'ime anyị, a na-enekwa anyị na foto anyị na-ahụkwa gị, maka na iso na one of those people ikweghị aba, ị naghị ekwe aba n'ime otu onwe ha nke ị na-ekwe etinye isi, mana ịhụ ha n'ọgbakọ a hụ na ihe anyị na-eme bụ ọlụ Chukwu, iwesị na ị ga-eso banye. Achọrọ m ikene buru ukpe ekene karịrị akarị wee bunye ụmụ nwanyị Igbo Women Movement Worldwide. Ebe ọbụla ịpụta fụ nwaanyị ọbụla sị gị na ya bụ onye Igbo Women Movement Worldwide, kwanyere ugwu, napụ ya aka, gbarịa egbe na ụmụ nwanyị a dị egwu. Ụmụ nwanyị a bụ ụmụ nwanyị na-alụ ọlụ Chukwu. Ụmụ nwanyị a bụ ihe a na-akpọ extraordinary women. Onwere onye na-enye anyị penny n'afọ except some ndị patron anyị, ndị obiọma nọsị na anụkọtasị anyị, ngwa tinyenụ nke a n'ọrụ, tinyenụ nke a n'ọrụ. Ụmụ nwaanyị a bụ ihe pụtara onye pụta osi gị every month na ya na-atụnye ego one dị otu a, na biko kedu ihe niile mkpụ ha anaghasị ha. O nwekwara ụmụaka agụụ na-egbu ha, si onye isi kedu ihe anyị ga-eme, onye nke atụtụ, onye nke atụtụ, onye nke atụtụ, bife na-amanye na-eme wa ndị be anyị adịba happy, ụmụaka adịba ọfụma. So o nwere ihe m ga-eme n'ụwa a without iwepụ onu ekene wee si Chineke moo ya na ụmụ nwaanyị a gọziere m ọfụma, maka ihe anyị na-ahụ wụ ọgbakọ ụmụ nwaanyị na-eme onye emepe a na-eme pati, eme pati onye nke a eyie uniform je, eme pati onye nke a atụ ego nye ya, eme pati onye nke nwa isi ha ka ihe a ga-emerụ ndị ihe na asị gị kedu ihe ha ga-erite n'ime ya. Mana anyị adịrọ many, I be few, maka it's only few that are chosen. Many the called, mana few ka e choose. These few women na-eme ihe millions na-emenwu ha. So ebe ọbụla ị hụrụ nwaanyị ọbụla bụ enyi eji eje mba Igbo Women Movement Worldwide, biko napụrụ m ya aka na ọ kwesịrị ya. Ụmụ nwaanyị na-arụ ọrụ daalụ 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 daalụ. Ndị be anyị tata dị anyị mma, dị anyị ụtọ, dị anyị egwu. Ada Igbo daalụ, anyị ekene. Daalụ nwaanyị ọma. Ndị be anyị maara nke ọma na ọtụtụ ọrụ dị n'ịzụ ụmụaka, marakwa na ọ dịghị mfe. Ya mere na ọ dị mkpa na anyị ga-ewere nnukwu ndidi n'ọrụ chere anyị n'ịzụ ụmụaka, ka anyị wee nwee ike zụpụta ụmụaka ga-abara ala Igbo uru. Ọkwa nọ ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị tata. Anyị na-ekene nwanne anyị nwaanyị bụ Dame Chinwe Okorigwe, Ada Igbo gburugburu, bụ onye nke anyị na ya kpakọrịtara ụka n'isiokwu nke taa. Anyị na-atụkwa anya na mgbe ọzọ anyị ga-akpọkwa ya. Nneọma na ị ga-abịakwa zaa anyị oku. Daalụ nwaanyị ọma. Igbo ndị ọma gere anyị ntị, ekene dịrị unu. Aka m bụkwa nwanne unu nwaanyị bụ Ada Igbo Ngozi Chukwuka. Bọọnụchi. Igwebike TV, Igwebike TV, ọnụ na-ekwuru Igbo niile n'ebe ụwa sọtụrụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu.